UGWUMBA. Ndị be anyị ekele m ụnụ. Ama na onye ọbụla ma afa m. Mụnwa na ebe ekwu okwu bụ Comrade Nze Stephen Alajemba OON. JP ochi na nwata ochiri n'iru nna ya. Ọ dị na nwata ekwe efi ọnụ oji efi eme ọgọ. Incumbent Traditional Prime Minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador IGBOWUEZUOKE eze onye mepe m nke izi African tallest man otu onye na-ekomolu a osisi ka nkwụ ọkwụrụ ọka fine man with that pimple ọ natara dike mma nke mbụ okwuru ọra dike erighị arịrị otigbu dị mkpa mana nwaanyị na-etigbu m udo dịrị na ọ ga-abalị ụnụ ụmụnna. Hallelujah. Uwezuoke ebe ha n'ikwu ite African tallest man ito oge ọ na-agụdị. Adịmayọ Chineke ogologo nwana onye nyere m ama okay with it because onye ọbụla toro ogo na-etofu uche. All size anyị egbu egwu eji old and new Christmas and New Year ancient and modern. Kedu ihe gbasara ihe a na-ekwu maka sitatoru ịma na Mondo adịgo jupụtara ka Sunday na Igbo IPOB asị na ọbụ ha na-eme mana anyị pụta gbara ụtọ enwekwuru etu obodo dị kịta nke bụ na ma ndị ọrụ anyị bịara ịbịa n'Igbo na-enye ntụ anyị nwa n'ebe anyị ọnwụsịana ọrụ ka anyị na-abịa onye anyị nwa n'ebe anyị anwụbeghị anyị ka anyị kwụchim kwụrụ gwachim gbadata na ịgbadata na ọgụ emelukwana mmụọ nsọ onye ọbụla na-azị anyị kwụsị sitati home ịkwụsị sitati home mgbe bụ na hapụrụ nna anyị ebe ejie ahapụ nna anyị ebe ejie onye ọbụla aghasa wipụ na oji otu ọ dị ka ndụ. Hey, kedu ihe ọzọ a na-ekwu okwu ahapụ ha na this man now onye ọbụla aghasa ebe oji. Asị m ihe niile bịara ebe a taa mostly my fans asị m udo ga-adịrị ha na 2022 na asị m ndị niile kwuru maka mụnwa bịa ebe a taa aga n'iru ya bụ nke ha 2022 na ebuoro ha mma na from now to August na Chineke ga-eme ihe ịrịba n'ebe ha nọ ndị niile ji maka mụnwa bịa den ndị jikwara ndị ọzọ bịa ha ga-amakwa ntị ka ndị ha kwuru bịa wee mekwara ha amara wee gọzie ha mana mụnwa na-agọzi ndị nke kwuru maka mụnwa bịa ọ bụrụ ebuka bụ ibu ka eji anyụ ikpo nsị kama ndị agbacha dị mkpa bụ ibu ka nke bụ Mike ma chọta ma ọkụkọ mkpụrụ akwụ si shọt kwuo m otu a nra ka m bụrụ odogwu na odogwu na-epe mpe odogwu niile mara ihe ọ na-eme na-epe mpe. Yes, afụ dị mkpa afụ ogwogwo imi ya just watch look at my nose ifuru ogwogwo imi ozi nyere ndị mfụrụ n'anya 2022 bụ na n'iru bụ nke ha ogologo narị isi ike bụ nke ha ihe akụ ihe enwe bụ nke ha ebe ọbụla ọ nọ Chineke ga-eloketi ya ihe abụọ amara nwere imere ndị bụ ndị nke m. Ekele m ndị Igbo niile na-achọ ihe afọ ya eri na-achọ ihe ha ga-eji abụ mmadụ mana asị m ka ha bụ ndị ọnụ na-asụ nnọọ asị m na ọ ga-adịrị ụnụ mma n'aha Jizọs. Udo dịrị ụnụ, udo dịrị ụnụ. Onye ọbụla nwoke nwaanyị ọbụla okenye ụmụazị lere ụnụ anya ọjọọ o ya eji ala je eze mmiri asị m udo dịrị ụnụ o nwanne m ọ ga-abalị ụnụ nwanne m anyị eji ịkpọba na onye na-aba mba na-eti aka n'obi na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị onye ọbụla na-egwu egwu ọkụkọ ọ gaghị ibi akpana n'aka maka onye ọbụla manyere aka na otele iwu megide na iji ebieriri nsị ọsọgodi were spọnchi eji asa azụ ite saba otele sagide esacha anya gbaa ya pefum mkpe enye ogiri ịmụnyere anya aka wepụta ya sie n'imi oge esi nsensị ekele m ụnụ udo dịrị ụnụ. Ọ naghị agụ m agụ ihe nna ya Chineke nye akarị na 1 inch ọ bụrụ na m ayọtabeghị ọ gwago nke ya mezuo ya 4 inches nsị ya mba na m achọrọ. Gịnị pụtara African tallest man ebe a? Ndị E&C Logistic na-achịkọba mmemme come and laugh si anyị bịa gwụọ ndị mmadụ high and low BP na New Planet ọnya butere anyị ebe a taa anyị wee bịa sị ka anyị gwụọ ndị mmadụ high and low BP without drug onye nwere ihu ọma okere demeni si jee high BP dịzi m ka ọ bịa arịa kemgbe nwoke abata ịma onye na-ekwu maka ya ọ bụrụ ihe na-ewute mbụ nọ na-abụ ngwọcha ndị mmadụ high and low BP ha egoro torotoro goro mba jije n'ụlọ ụka na-enye testimony nwa gwoziri nyanya anọrọ n'agụụ which is too appalling. ọ bụrụ iwu na onye ọbụla na-emepe chọọchị mmepe chọọchị anyị ma emepe mana not yet
ịchọbeghị imepe ụlọ akwụkwọ. Ada m arọchị ihe arọchị because ihe karịrị kịta ihe karịrị Dịka gịnị ka ọ tụrụ n'anya aghọta. ije na nwa dibịa kịta efe enye ha ije na chọọchị efe enye ha so wee sị ka m nọrọgoro ka m mara na oyi ekwocha okwu ozuo gbachaa ma wee zobata mbatazie ọ bụrụ ultimate ọkwa ọ nọ ebe a taa mma eburu ya amụma taa mma eburu ya amụma nsigo na mma eburu odumeje amụma taa gwa ihe jego ime ya in the next 5 years ọ dị na-enye ebe ọ dị n'aka m ibe na ebe a kịta ndebere aka nwere ihe dị n'aka kịta mfụọ ya tu n'ọnụ kịta n'ihu aja ejughị anya mgbe nwere aja ifuru ebe a sịrị mfụọ ọgụ gekwa ntị sọ ihe si n'imi m apụ ihe dị mma si n'imi m apụ poison si n'imi m apụ njọ ka ị nwee enye ure kịta maa m imi n'ụkwụ pịa enye ure abịa n'ụkwụ na nnobi